dị ụtọ, onye na-enye aṅụrị. Ihe mmụọ kachasị nsọ si n'eluigwe dị ihe nna ndị ogbenye, ihe adịghị anyị onyinye ya bụrụ ihe nke obi. Ihe mmụọ kachasị nsọ si n'eluigwe dị ihe nna ndị ogbenye, ihe adịghị anyị onyinye ya bụrụ ihe nke obi. Ihe mmụọ dị ngọzi chapụta n'ime obi ndị niile kwere na gị. Ewepụ onyinye gị, gịnị fọrọ na mmadụ? O nweghị ihe ga-adị mma. Ihe mmụọ kachasị nsọ si n'eluigwe dị ihe nna ndị ogbenye, ihe adịghị anyị onyinye ya bụrụ ihe nke obi. Sụchapụ atụtụ njọ, gbaa mmiri n'obi dị ọkụ, ọrịa na-arịa gị, ụlọta obi isi ike, malite obi jụrụ oyi, gbasie ụkwụ n'aka ihe mmụọ kachasị nsọ si n'eluigwe dị ihe nna ndị ogbenye, ihe adịghị anyị onyinye ya bụrụ ihe nke obi. Ndị kwere n'okwu gị, ndị chekwubere na gị, onyinye asaa nke gị, mgbe anyị ga-ahapụ ụwa, ọbata niile n'igwe, ahụrụ gị ebere. Amen. Hallelujah.